ekele muno ada gara Nsụka adụ nadu nwana na mụrụ na gebu yogia na egbu ndo nwero Chidebere Widoka agada jogu mụrụ mụ na ọhọmụ nadu unade kengere jebi nwarụ manida unade mụrụ mụ ekele no ọmarịkenye kweru ekele bụ ugwu nanụ ga-eju ahụ gbagalagalwa mekele ga-egbughọnwụ egbe kwọdadi m menwere n'ọla n'ekporo esike anya no deje no ma je no ọ bụkọ na adịm n'ọkụkọ nwa mgbenye narị n'ụkwụ họ owere okwunye ka bụrụ mgburu tiyanụ n'eka na edekwa ina okwunye ka owere mgburu zọrọ onwe eride shigumuny ọnụ m ya ọgaranya bulere anụ oliri m ọgaranya ka akọwụlaga n'ume emere emerugwu n'ọnwụ asịrị m na emere emerukwu ego n'ọnwụ eze Chitoke abịa m ụra anya arịọ ọgụ nye anyị ogologo ndụ na arị usiri ike ka anyị dị ndụ ka aka ọ bụkọ na adịm ọkọ ịmara okpozumejaja mere ka ọrụ gara ya n'eka nwunye m anyịnya kwesịrị onye ji ego maọgụ na ọkọ ogbenye ya na ka onye ọkọ ọma oligwe irebule ya kpa ya n'ekwụkwọ ma ọkụkọ na-akpa abala na akpa ji veve nwatakịrị na-akwa yeye na akwa eji ekwa ọ bụkọ na adịm Chidebere Widoka gada jogwu apaliri m ọdụba anyị Igbo bụ akwaghere ha Eze Chitoke paịrị m menya ya pamara ego n'onwe onye ọgaranya abụghị n'ogborogbo okekere nwata nekanụ ga-esu ono ma onye siri nwatakịrị ya nwụta nkakwu ya ekirinenụ m ya eji ya akwa eka ọ bụkọ na adịm ụma nwere isi adenụgụ nkọme ka dịka enweghị isi anyị emedu ụwa aga ya ije ụwa bụ nwayọọ nwayọọ agba n'ọsọ onye finuchi ya ụzọ gbagbo onwe onye n'ọsọ ha chụnụ ya ụwa n'ike mgbachi Chukwuka ego chetara gị bụ oge gị ruru oge Chukwu kọyi ọ bụkọ na adịm Nsụka sadide ka arụmọna ekele komemuno obi Nsụka deje no ndebe nne m ọbụkpa unu na anụ olu m ekele m no okpuje ma je no here gị na-ere ụlọ ekele m no obute onye na-ebu nwa na-enye ọmarịkenye kweru na ekele bụ ugwu nanụ ga-eju ahụ ọ bụkọ na adịm